Akwụkwọ ọnụọgụgụ isi nke 36. Ndị isi nke ndị bụ nna nke agbụrụ ụmụ Gilead nwa Makia nwa Manase n'etiti agbụrụ ụmụ Josef wee bịaruo nso kwuo okwu n'ihu Moses na n'ihu ndị isi, bụ ndị isi nke ndị bụ nna ụmụ Izrel. Ha wee sị, Jehova nyere onye nwe m iwu inye ụmụ Izrel ala ahụ n'ihe nleta n'ife nze. Enyekwara onye nwe m iwu n'ọnụ Jehova iwere ihe nketa Zelofehad bụ nwanne anyị nye ụmụ ya ndị ikom, ma a sị na ha ga-aghọrọ nwoke ọbụla nke sitere n'ụmụ ebo ọzọ nke ụmụ Izrel nwunye. A ga-agụpụkwa ihe nketa ha n'ihe nketa nke nna anyị ha, tụkwasị ya n'ihe nketa ebo ahụ nke ga-enwe ha, wee gụpụ ya n'ihe ife nza nke ihe nketa anyị. Ọ bụrụkwa na ọ bụ jubili nke ụmụ Izrel, a ga-atụkwasịkwa ihe nketa ha n'ihe nketa nke ebo ahụ nke ga-enwe ha, wee gụpụ ihe nketa ha n'ihe nketa ebo nna anyị ha. Moses wee nye ụmụ Izrel iwu n'okwu ọnụ Jehova sị, ihe ziri ezi ka ebo ụmụ Josef na-ekwu. Nke a bụ ihe Jehova nyeworo n'iwu banyere ụmụ ndị inyom Zelofehad sị, nwoke dị mma n'anya ha ka ha ga-abụrụ nwunye. Naanị ọ bụ agbụrụ nke ebo nke ndị bụ nna ha ka ha ga-abụrụ nwunye. Ọ dịghịkwa ihe nketa ụmụ Izrel nwere ga-esi n'ebo fee n'ebo ọzọ gburugburu, n'ihi na ụmụ Izrel ga-arapụra nwoke ọbụla n'ihe nketa ebo nna ya ha. Nwa nwaanyị nwoke ọbụla nke na-eweta ihe nketa n'ebo niile nke ụmụ Izrel ga-abụrụ otu nwoke sitere n'agbụrụ nke ebo nna ya nwunye, ka ụmụ Izrel wee nweta nwoke ọbụla ihe nketa nna ya ha. Ọ dịghịkwa ihe nketa ga-esi n'ebo fee n'ebo ọzọ gburugburu, n'ihi na ebo niile nke ụmụ Izrel ga-arapụra nwoke ọbụla n'ihe nketa nke aka ya. Dịka Jehova nyere Moses iwu, otu a ka ụmụ ndị inyom Zelofehad mere. Mahla na Tịaza na Hogla na Milka na Noa bụ ụmụ ndị inyom Zelofehad wee bụrụ nwunye ụmụnne nna ha. Ọ bụ ndị ikom nke sitere n'agbụrụ ụmụ Manase nwa Josef ka ha bụrụ nwunye. Ihe nketa ha wee dịgide n'ebo nke agbụrụ nna ha. Ndị a bụ ihe e nyere n'iwu na ikpe nke Jehova nyere ụmụ Izrel n'iwu n'aka Moses n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko.